Abum onye Ezeagu side. Mana mama ma nọzi ndụ. Ka nna akọlụ na akụkọ ọkịta anụnwa Adam 19 years old. So mgbe a na-anụ ọgụ na side Ezeagu afọ ịmagolu a na-eme ihe a papa ya ịmagolu wee dulie facha niile wee gbapụ ọsọ wee gaba Ọnịcha. Wee lụta Ọnịcha duto na mami ya nọrọ na stepmother aka ya na ya na-abọ ga-ebi. Mami ya nnekwu wee sị ya na ọ ka mma na o jebelu bee nwa ya nwaanyị dị ime ka olu ebe afọ nyebeli aka maka na ife stepmother ya ga-emie ama ndọsị mma. Nya wee kwalo wee jebe wee lụọ ebe afọ fancha niile bili. Ọ sị m nne nwaanyị a wee bube afọ ime busie wee mụọ nwa. Dị ụtọ na ebe Fabia dosara mma according to her. Nwa ya wee bido n'aya arụ 24/7 nwa n'aya arụ. Wee dulie wee jebe ekpele wee lụọ ha wee sị ya na o nwere ife eme na compound afọ na-eme nwa afọ affect. Ya dulie ka ọ pụọ jee na nke nwanne nwoke nọ ife dịka 1 month before wee dulie chighete ka ọ gbasi ike ọkwa ịghọtago. Ọ sị m nna ọkwana ya nwaanyị a wee kpọrọ nwa ya wee jebe na nke nwanne ya nwoke nye na die na nwa nke ọzọ zọdụka ofu nwa ka nwa na-abọ wee nọzialụ. Nwoke a wee bidokwa abalị ọbịa dakpuye na-esi Ibongi obele nwa kedu ife a ga-emeke n'ụfọdụ ụmụ nwoke na mgbedi kefe obele nwa dị otu a ka iligolu maka na ka ọ na-akọla anyị ife akịta ọdụ 19 na akụkọ tele aka wee na-eseli Ibongi si na isi dịgị mma ha ka nkọgọdị ife na-akọ. Ọ sị m nna ọkwanye nwoke a wee segide Ibongi nya wee dị ime by the time nwunye natara. Ha wee sị na ọ ga-eje wopie. Ha wee duru ya wee pụọ wee je wee wopie nya bụ nwa. Ka ihe anụnwa mesịrị nwoke akwụla ọtọ gbanwee. Ọ bịazi anya jụ na ya ma nye Ibongi. Ọligolie ya kwugheli ọnụ ọkụ ya mịa ma nwunye ha na-akwụ ya ha kwali agbụgo ha kwali agbede. Ọ sị m ha bidozie emegbubezie nye datina ọ kazialịa mma ihe sọlụ stepmother anya ma enye ntụmanya ga na ebe afọ maka na nwunye na-alị ya anya ịmagonu ọpụta ụtụtụ na-asị mama di osede Ibongi n'abalị. Ịmagonu okwugheli ọnụ ọkụ ya di bịa n'abalị ya onye Ibongi ọjụ ụtụtụ okwugheli ọnụ aligolie chukwu meelu na ebele. Si bụ nna ọkwanye anya wee bụrụ gwogwo wee gbachigebe azụ na nke stepmother wee lụọ ebe afọ maka na mgbe a nọ na nke nwaanyị ahụ na ya na-eje akwụkwọ na ya elutezie nwaanyị ajụzi a na ya ma nje akwụkwọ na ọnya ji ebugaribezie ife ya nọzi alụ n'ụlọ ka ọ lụba ọlụ ya wee bido lụba ọlụ ya lụsikwa ọlụ bata ọ narị adị ego lie na ọ ma nye ya wee takata afụfụ wee bido kọbalụ ndị mmadụ. Ofu nwaanyị wee sị ya na ife ọ na-eme ebe a dọrọ mma ya bịa ka adulie gaa Lagos ya lụọ Lagos at least ọ na-alụ ọlụ ọ na-ejide ego ma nwaanyị afọ a na ego wee tili mmegbu niile a na-emegbu ya wee kwalo wee soro nwaanyị a chekwa na Lagos ka a na-eje na ebia nwetazila onwe ya bụ na Ghana. Ya wee lụọ na Ghana ha wee sị ya na ọ ga-agbaba ashana ya wee sị ha na ukwu aka akarịa aka ịgba ashana si mụ ha wee bido wee megbubi kwụsịkwa inye nni ya na-akwụgharịzi ha na-atị ya afụfụ si na espendila ezigbo ego wee kpọta ya Ghana kedu ife o jiri ga-agba ashana wee kwụọ ụgwọ. Ọ sị bụ na nwaanyị akpọtala ya na ọ na-eme travel so the woman travel ya wee bido kọbalụ ndị mmadụ maka ka emegbuketeli enye agbakwulu ndị nyelofe ụlọ wee kọbalụfa afa wee si oke ka fachelie ka ọ bata o wee bata fa wee gwabịa ife nya kwuru wee gwasanya wee sị ya na ọ bụrụ na ọ kpọnarị ya na fa ga-akpọli ya ndị eke. Nwaanyị a wee si oke na ya ga-akpọni ya na ya nwekwe n'ebe nyama na o nwere ebe nyama na o wee tinye ya na moto wee bulie wee pụta na akara wee hapụ ya akara Ghana. Ọ sị m nne ya wee bido kwugharịbalalụba na mmiri na-amụ ya na one lady bụ ife nyeli aka before nya wee for this guy ya na ya na-abụ wee kwakpo wee bido o wee sị ya na ya ga-anụ ya wee bido wee convince bi esi na ya ga-anụ ya na ya ga-emeti ọfụma na ya ga-eme naanị ya ga-eme ibie wee kwesị enye nkwa niile dị n'ụwa ya wee kwere o wee sebi Ibongi. Ọ sị m nne nwoke a wee segide Ibongi wee see enye ya wee dị ime
Kia do ime this guy we kugidi ife kopi anwa. Nya na-edio, ni agwọrọkwu di lady di aka, nya gbakwa nkịtị. Ya na ya na-abọ bikwelu, nka na-abọ, osebekwa ibongi, aka ya emosi ọ na-akpachi onwe ya achọ ka ọ mụọ dị anwa. O wee sebekwa ibongi, wee segide ibongi nya wee dukwa ime nke nya dọkịta. Wee pabia pasi anya wee mụọ nya, si mụ ka ya na-akọdọ m ife a na nwa ya dọ gịnị? 2 months old. Nyanwa do 19 years old. Akwụkwọ ọgụrọ. This guy wee na-akụ ya mịa kugbuo. Wee kụkati ya ifenya wee sị anyị achọghị na maka mmegbu ọ na-emegbu ya. Ọ sị anyị anaba m nya ya eku nwa wee na nya sị ya o wee sị bido ta na ọnya nwa dozi nchaji ife niile dolo nwa anụnwa. Na daipa na ọ dị egozi o, na nni ọ dị enyezifa, milk ọ dị enyezifa, sị anya jiri aka ahọzụ baka onye be nwa nni. Una ama nke kasị njọ, this girl wee na-ebe wee kpọọ papia wee sị biko na achọla ịnata na this man ga-egbukwu ya. Ọ sị anata ebe. Ịnata ka ịbịa disturb ba lovely wife ya. Ka aghala ifukwa okwu ya na Naija. Ya nọla ebe afọ ọmalịfe ibie na-eme ya mebe. Ibongi bụ ihe na-akọntrol zie. Na nwa gị sị gị na ya tọrọ atọ na nwoke na-achị itigbuye na ya ka nwa n'aka esi aka aghala ife okwu ya na Naija. Kedu ife ị ga-akpọ nke afọ? Ọkwa ifụrụ ndị Ghana anụnwa. M ga-ebido ikpe afa unu. Ọkwa ife unu na-eme because emego m now story Ghana like maybe 6 or 7 or 8 or 10. I can't remember. Mana the story always end up that na atobali aime abarapia, atobia aime abarapia. Nge bidi ikpa afa uno. Nwere ife ga-eme mo. Can't do anything. Ife nge bido kita abo itobara nwaanyị ime na Ghana kita hapia. Onye afu wetele mu story ge nsi anya gwa m afa gị nye okpololu m afa gị n'isi mkpa afa gị na iru akwụkwọ. Ka ndị mmadụ ndị fans m solu wee rụba gị. Ịgbala onye itobala ime go and take care of her. Ifu nwanya ibido gbadobi esi a na ị ga-anụ ya. O wee dobalu go onwe itubi ime ọ mụrụ anwa ịchụpụ gị ya. Ịma na ikunye nwanya nwa na ọma nlụzi ọlụ. Ikunye nwa gbafelu chọba onye ọzọ ga-ekunye. Biko na ụmụnne m na-ewo n'iwe, but sometimes I get emotional because ọ mmadụ ka mbụ. Obele nwa dị otu 19 years ka ikili nwa kịta na-asị anya pụọ be gị. Ya na ba Naija, ya na-edo nwa anya, nwere ife ọ na-alụ nothing. Biko na ụmụ Igbo nọ na Ghana, ana m ayị unu. Ọ bụrụ na onwe onye nọ na this page nọ na Ghana, biko. Ọ bụrụ na o nwere enyemaka ị ga-enyelu this girl. At least inye ọlụ. Gwanụ m ọlụ ọ ga-eku nwa wee na-alụ, nwa 2 months. Ka o wee na-eli nke bụ nni ọnụ. Etu ọbụla. Obele oge kịta ọchụpụ ya n'ụlọ. N'ife a ji wee nọle bafọ na-eti ife bụ, ya gbapụ kedu ebe a ga-eje. Onye mụrụ nwa nwere ife ọ na-alụ, nwa 2 months. Ike gwụrụ m ụnụ ụmụ nwaanyị unu ada anụkwu ife. Ịmụsị akịta nke anụnwa enyere gị aka ọsọ gị nwoke ọzọ bata mepekweli okwu na-emeghị ego be nna gị. Mepeli okwu. Daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.